Ndị ọma m, kedu ka unu mere? Eji m n'aka na unu dị mma. Ka anyị mụọ mkpụrụ ọnụọgụgụ. Ọnụọgụgụ: 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Ka anyị kwugharịa ya. 1, 2, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. Iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. Kụọ aka. Meghee. Kụọ aka. Ana m akụ aka. Ana m akụ aka. Meghee. Mechie. Meghee. Mechie. Imeghe ụzọ. Ana m emeghe ụzọ. Ana m emeghe ụzọ. Okooko. Okooko. Okooko ole ka m ji? 1, 2, 1, 2, okooko 2. Efere. Efere. Efere ole ka m ji n'aka? 1, 2, 1, 2. Efere 2. Efere 2. Nhiri isi. Nhiri isi. Nhiri isi ole ka m ji n'aka?
otu, otu, abụọ, atọ, anọ, nhiri isi anọ. Nhiri isi ka anyị ji edokwasị isi anyị ma anyị na-ehi ụra. Akwụkwọ, akwụkwọ, ka m saghee akwụkwọ, ka m saghee akwụkwọ, ka m gụọ akwụkwọ, ka m gụọ akwụkwọ. Akwụkwọ ole ka m ji n'aka? Otu, otu, mkpịsị odee, mkpịsị odee. Mkpịsị odee ole ka m ji n'aka? Otu, otu. Anyị ji mkpịsị odee ede ihe. Anyị ji mkpịsị odee ede ihe. Ka m dee ihe. Ka m dee ihe. Akwụkwọ na mkpịsị odee. Akwụkwọ na mkpịsị odee. Akpa, akpa. Akpa ka ụmụntakịrị ji eje akwụkwọ. Kedu ihe dị n'ime akpa m? Bọọlụ, bọọlụ, bọọlụ. Ka anyị gụọ bọọlụ ole dị n'ime akpa. Bọọlụ ole dị n'ime akpa? Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa. Bọọlụ asaa dị n'ime akpa m. Bọọlụ asaa dị n'ime akpa m. Ngwa, kpọghee akpa. Kpọchie akpa. Kpọchie akpa. Kpọghee akpa. Kpọchie akpa. Kpọghee akpa. Kpọchie akpa. Bọọlụ ole dị n'aka nri? Aka nri. Otu, abụọ. Bọọlụ ole dị n'aka ekpe m? Otu, abụọ, atọ, oroma, oroma. Oroma ole ka m ji n'aka? Otu, abụọ, atọ, anọ. Oroma anọ. Rachaa oroma. Rachaa oroma. Ana m aracha oroma. Ana m aracha oroma. Oroma bụ mkpụrụ osisi. Ukwu osisi oroma. Ukwu osisi oroma. Mkpụrụ osisi oroma. Mkpụrụ osisi oroma. Totokoroma. Ayo. Totokoroma. Ayo. Suka ụda. Asụ. Suka ụda. Asụ. Totokoroma. Ayo. Totokoroma. Ayo.
tokoroma. Ayu. Tokoroma. Ayu. Sokapoda. Ayu. Sokapoda. Ayu. Tokoroma. Ayu. Tokoroma. Ayo. Tokoroma. Ayo. Suka uda. Asu. Suka uda. Asu. Nyem oroma. Were oroma. Nyem oroma. Were oroma. Daalụ. Ọ bụrụ na ị chọọ ịna mmadụ ihe, i kwuo nye m, biko. Kedu ihe m na-eme? Ana m asa eze. A na-akpọ ya atụ. Ihe m ji n'aka bụ atụ. Atụ ka eji asa eze. Ịsa eze na-eme ka eze anyị dị ọcha. Ọ na-emekwa ka ọnụ anyị nwee isi ọma. Ị chọrọ ịsa eze, ịsa eze elu gị, ịsa eze ala, ịsa eze aka nri gị, ịsa eze aka ekpe gị, ịsa ire gị, ịsakwa ime ọnụ gị. Eze m adịla ọcha. Ana m asa ahụ. Ịsa ahụ. Sa-ese. Ana m asa eze. Eze m ga-adị ọcha. Sa-ese. Nna na-asa eze. Nne na-asa eze. Obi na-asa eze. Ada na-asa eze. Ana m asa ahụ. Ahụ m ga-adị ọcha. Say
Ọ na-aga ije. Ọ nọdịrị ala n'oche. O hulatara ala n'ime ugbo. Ọ na-agba ọsọ. O tupụrụ ala n'akụkụ ọkụ. Ụmụaka, ama m na unu amụtala ọtụtụ ihe n'ụbọchị a. Na-asụ n'asụsụ Igbo maka na Igbo amaka. Ndị nne na nna, biko ka anyị na-asụ ụmụ anyị asụsụ Igbo, ma n'ime ụlọ ma n'ezi. Asụsụ Igbo anyị na-anwụna anwụna. Anyị chọrọ ịkwalite ya. Anyị bụ nkiri Igbo. Ka emesịanụ. Ụmụaka, kedu otu a na-esi n'ụtụtụ tupu ewu ojii?